Hey. So some people went and they reporting this live. Hey. Because share this live program. Okwa today. Okwa ntan. Okwa nta. So some people went to report this live broadcast. Yeah. So that is the way they want it. You went and report my live stream. Eziokwu dendo n'ime nwoke n'ime nwanyị ka mmadụ dị ndụ jere na-agba mgba. Eziokwu dị ndụ n'ime nwoke dị n'ime nwanyị ka mmadụ dị ndụ jere na-agba mgba. You people are reporting this live program because you feel that na na-emewa ihe nte. Nke bụ eziokwu na this book ma agbacha ya ọkụ before na-apụ here. Ka nke bụ eziokwu. Take it or leave it. In a report to this live broadcast in Igbo oge. No nwere anwụ ka ị na-apịa ihe. Ị na-apịa no nwere anwụ ihe. Machi. Ị na-apịa no nwere anwụ ihe. Because share this live program. Metụrụ m aka na share button so that we will kick off. Share this live program biko. Gị bụ onye nne, gị bụ onye nna, gị bụ nwata, gị bụ okenye. Tụsa ife onye a. Na ndị na-agba mgba erika ọcha ya ha na-ekwu okwu ụmụnne nsogbu onye Igbo nwere nwanne ya maka na oke nọ n'ụlọ jere gwa oke nọ n'ama na azụ nọ na ngịga tụsa ife onye a ọkwa na ụlọ ya atụsa end the life then do it my way. Oke nọ n'ụlọ jere gwa oke nọ n'ama sị ya na azụ nọ na ngịga. Ihe mere mmadụ today bụ nwanne ebutere ya. Ihe mere mmadụ today ọ bụ nwanne na ọ bụ ọyị maka na onye na mmadụ nso na anụ usi eze ya. Ezigbo ọyị ka ajọ nwanne. Okwu nna gwa gị. N'ọbụ Jerry ekene gị ama na ị na-anụ Igbo maka na ife anyị na-eme ebe akwụkwa ife ndị Igbo. Anyị na-asụ asụsụ nwanne na-agwakwa onwe anyị eziokwu maka na eziokwu wụ isi ndụ. Onye ọbụla nke chọrọ ibite ndụ ya aka ga na-ekwu eziokwu. Despite ma eziokwu ahụ ga-ewetara gị ihe ọma ma ọ ga-ewetara gị nsogbu. Kwụrụ n'ụzọ eziokwu maka na eziokwu wụ isi ndụ. Asị na omenala bụ ụzọ eziokwu ka arụ nwee ike kwụsị n'obodo ka arụ nwee ike gbara obodo ọsọ. Na-enwekwa ihe ọ sọrọ gọvanọ mee wee kwụsị arụ. Enweghị ihe ọ sọrọ ndị na-achị obodo a mee ka ha kwụsị arụ. So ofu ihe ga-akwụsị arụ wụ gịnị? Ife afụ ndị Gboo mere wee desara anyị. Ife a na-akpa arụ kwụsị. Obodo ọwụ na anyị nwere arụ kwụsị na arụ na-agbara obodo ahụ ọsọ. So na ọwụ na a chọrọ ka anyị kwụsị arụ. Arụsị niile nke nọ n'obodo nke na-akwụsị arụ. Nke anyị merụchagoro ya agba ọsọ maka na ihe na-akwụsị arụ ada na ebe arụ dị. Anyị ga-eje wee jee kpọghachite mmụọ niile ahụ azụ ka ha nwee ike nọrọ n'ọrụ. And ngwa ngwa ha nọrọ n'ọrụ ka ihe ga-emenu ndị ahụ nke na-eme arụ weda mewe gọvanọ, weda mewe senetọ, weda mewe vice chancellor nke ọ na ọ sọrọ gị wụrụ ime arụ. Arụsị a nke nọ n'obodo ga-etigbu gị. Ngwa ngwa tigburu ofu etigbo mmadụ ebuo tigbo mmadụ ịtọ. Efu na Igbo ga-adị mma. Onye ọwara nke na-aba n'oche ahụ na oyi ehi ife a n'anya.
enwerụkwana onye obodo ị nọ n'obodo na-eme arụ na-eme mpụ dị iche iche mgbe arụsị tigbuoro gị ihe ewepụ aka n'ife ọjọọ ị na-aghọta ndị a unu si na ndị isi ụka enwekwe ndị mere ajọ ihe karịa ndị a enwekwe ndị biri ajọ ndụ karịa ndị a ekpughe gị anya dịka mmadụ compare ihe gị gosi gị akwa ọkụkọ na ndị a hụrụ n'ụkpọrọ men of dog. My brother, you will be happy in your own entire life to know akwa ọkụkọ because akwa is more innocent, akwa is more holy than all these people hụrụ n'ụkpọrọ men of dog. Join them together. Akwa is more holy than them. Hapụnụ asị na onye kpọrọ nkịta ya ka ọ na-aza were gwa ajọ ihe were bụ akwa wuru onye ọjọọ denụ ngị nwa na mụnwa a na-ahụ akwa asụ onye ọjọọ wee abaghị na akwa wuru onye ọjọọ maka na ihe na-eme n'ala Igbo to people si alọta back to omenala Igbo ọ na-atụ ndị ụka n'anya wee sị ọnwụ na-eme ngwa ngwa na chi ga-eji n'anya ya na ọnwụ na ihe bido n'oge chụwa ego ojii a na ihe mere na 2024 na hapịa before 2025 agwụ na ụka ga-agbọ na ịbata n'ụka na ụka ga-adị empty oyi hụrụ eji wee chụwa ego ojii a from this early year mana nke bụ eziokwu bụ na ha bịara late biko nwa onye Igbo onye ọma biko tụsara m aka metụrụ m aka na ihe onyonyo a ha bịara very late maka ihe njisi gị na ha bịara late na mmụọ nọ n'ala Igbo enwere iwọchi a lot of youth both male and female ha ji speed wee na-abaghachite n'ọdịnala Igbo the ancestors our ancestors ha ji iwe wee na-anaghachite ụwa again in order to correct the so many things dị wrong n'ala Igbo and not just ala Igbo in the whole wide world because the truth of identity of a man is returning back. Agora m akwụkwọ mana ọ na-awa ọbịa m mmụọ ahụ nke so m bịa ọbịa aga na-ekwu ya dị very bold enough where my English or the correct ma ọ dịrọ correct that is you. I didn't send wrong with your English because the same English mụ na gị na-ekwu na-ajọ okwu emere interpret bịa anyị na-ebugharị ya. Now what am I saying? Achọrọ m ka nchịkọta okwu ọnụ in a short way. Enwe efe ndị nji wee bịa and all maka Charles Nwamgbafọ, Charles Soludo, the executive governor of Anambra State, sir. Asịkwana m n'ime na ka oke onye nwene ga-ama. Anyị afụgo ka isi wee kwadoro ndị ọdịnala kwadoro ndị ụka. Anyị were gị asị nna mana iwe anyị asị nwa. Anyị were gị as our governor but iwe anyị as your citizen maka na enwere ebe ekworo si wee baa gị ime enwere ebe isi wee rie mperi were nye ndị soro usoro nna ha wu ndị ichie. Ọgwụ dị anyị abịa ọgwụ ga-adị anyị ana na onye agwọ na nke ọjọọ onye ji na because no word is worthy to take another man's life. No word is worthy to take another woman's life. No matter how desperate it is. Even though na the sole politicians, they have done worse than what I'm saying today. Emegwa nke kanke. Emegwa so many evil that when you hear it, your ear will be itching you. You will be thinking, you will be asking yourself, can human being really do this thing? That is the question will be coming up in your mind. My brothers, ka ngwo nke bụ eziokwu. Ndị afọ ị na-eche na ha mara Chukwu, fa mara Chukwu. Ndị ahụ ị na-eche na ha nwa through them, they will intercede on your behalf. My dear brothers and my dear sisters, I'm here to tell you, those people who you look upon to,
They have failed you again and again and again and again. It is only you who is able to discover the Chukwu in you. Every man born of a woman has Chukwu. You don't need anybody to find Chukwu Okike for you, because it's within you. Whatever, wherever you are, that chi, that your chi is always with you. It's only when you recognize or when you realize that this that na land you march is the part of Chukwu, the water you take is the part of Chukwu, the air you breathe is the part of the Chukwu, the fire you consume all the days of your life is part of Chukwu. Take one of these out of from your body, you will drop dead. Then you leave all these things seeking Chukwu Okike where you cannot find him. That's why I told you, whatever you are looking for is within you. It's because your vision has been interrupted. That's why you were not able to see what you are seeking for. Now let me come back. I want to sobre my previous video because now they began to report the live video. Now Facebook has to close the live program. I was if you they are now reporting the page. Hey, see I want in Anyeba. Akwụkwọ unu gbara akwụkwọ nsọ ka ichi. To me, yeah, when you marry akwụkwọ nsọ, maka na onye dere akwụkwọ atọgharịa ya in his own favor. O dechara ya ka o favor ya. The favor ndị obodo ya. Then mezie in such a way that you will remain slave eternity until you get war. I say that if you want to live a good life, if you want to enjoy the goodness of life, first you must suffer on this earth. Then enwuzie ijere ebe ahụ iriwuri ya. Na akwụkwọ ahụ agwara gị okwu ka m bịara ka akpọgwo m so ma ọkụ. Dịka m kwuru na mbụ, unu like a report on this page otu o si wee do unu mma. Akwụkwọ a m ga-akpọcha ya ọkụ, mkpọcha ya ọkụ mee ihe nji maka ya wee bịa here before ma anawa. Now let me go back. Yes. What happened to solution? All suppose you were you. All suppose you were identity. All suppose you were evidence. Why you make boy a solution? What happened to solution? Otherwise, discussion. A lot of you, I'm not even a undergrad in Anambra. Also, I hear family to but a lot of you, anyway, by the way, it's a while. Especially in Igbo, if you talk against Charles Chukwu Masorudo, one bath. 18 years ago, you see, your sister Chawagi. No one else taragi. Yes, so a month. Yes, so a month. Ndiro we carry no see me. Ndamu tinezi we dinobi. Hey, we carry we na isugi me up and down. We na sugari me. Na me yakaji. Na me ndo saka. Ke we imagine ke we jide ke we ha we nara ego. Imagine a home this on the ke ma akpara ha. Yeah, but that one the name Akbara. My farm Akbara.
agaghị m efe chi ndị ahụ nke edere n'akwụkwọ, chi ndị ahụ nke edere n'akwụkwọ, chi ndị ahụ nke edere n'akwụkwọ, chi ndị ahụ nke edere agaghị m efe, agaghị m efe ya o, agaghị m efe ya o, agaghị m efe ya o, agaghị m efe chi ndị ahụ nke edere n'akwụkwọ, chi ndị ahụ nke edere n'akwụkwọ, chi ndị ahụ nke edere n'akwụkwọ, chi ndị ahụ nke edere agaghị m efe Jizọs nke esere n'akwụkwọ, Jizọs nke esere n'akwụkwọ, Jizọs nke esere n'akwụkwọ, Jizọs nke esere agaghị m efe, agaghị m efe ya, agaghị m efe ya, agaghị m efe ya, agaghị m efe ya, agaghị m efe ya o. Ọ nọ na afịa, I can never chia nke sere n'akwụkwọ ya enwe m ike ya. So Igbo bụ Igbo, m ga-achịkọta ya ọnụ ebe a, then other ones ị ga-watch ya on a normal video ka anyị gaa n'iru. Daalụ na ụmụnne m.